Good evening once again, my wonderful viewers. I greet you all once again. I want to use this opportunity to welcome you back to my channel. Please, if you have never subscribed to my channel, please try and do so. Wait no more, because delay is not too good. So subscribe to my channel for more videos. Follow my channel, comment, hit the like button, click the bell, so whenever I have a new video, you'll be notified. So follow my channel, because the only thing you can do to help my channel is to subscribe and to share the videos to go viral. My people, I just want to address my people, but I'm going to use my Igbo language, because whenever I want to discuss with my people, whenever I want to talk to them, for the words to get into their brain, for them to understand what I'm saying, for them to get the point, for him to get into their memory or blangata, let it enter straight into their brain. I normally use my local language so that everybody will understand. Someone will say that I don't understand English, I don't understand the grammar you are using. So when I use my local language, everybody that calls himself an Igbo person from Old Eastern region must surely understand. Be your mother, be your father, be your old person, everybody must understand, because that is why I want everybody to get this video. I want everyone to listen to the video. So without wasting much time, if actually could not be for Basalo, the Bubu and the Bundebai, if I never Anambra State, and if I never Igbo in general, also Anambra State. Anambra State, the bunker just will be the core for Makana. It would allow on your jaw, tinye n'ọnọdụ ọ na-ekwesịrị onye ama n'ọgụ anọ onye abatala na di ya ife ọbụla ndị tire n'ebe anwa si emebe ka ọ ga na-eme onye ọbụla na-alụrụ ndị ilu ọrụ ife ọbụla ịgwara eme ọ ga-eme ya. O nwere ife mgbe ndị obodo na-agbọ power mongers, ndị ọbụla efu ihe gbasara ọchịchị na-atụ ụtọ too much. Ndị ahụ efuru ife anwa ha ga-emefe ọbụla, and ife na-achọpụta bụ na ndị niile bụ most of people na-achị na Igbo be anyị fancha bụ ndị ọchịchị na-atọ ụtọ. Fa na-achọ ọchịchị ka a chụta nke taa nke echi, maka ife a na-achọ bụ ebe ha ga-aga zụta ori, ebe ha ga-aga ezu ori. Ha na-abata dị ya ka abịa chịa ndị mmadụ, ha na-abata dị ya ka abịa dozie obodo, fadị na-abata dị ya ka amara ife a ga-eme ka obodo dị mma, fadị nakwa na-abata dị ya ka abịa mezie obodo, mere ndị mmadụ aka, rụọ ụlọ akwụkwọ, rụọ ụzọ, mee ife niile. Ọnwa ife a na-abata dị ya ebe eme. Ị chọrọ ịgba nna ha many years na madam ha many years na sisi obodo ha si nwere independent ruo taa, na ọnwa ihe dịka ogbe, ezigbota ogbe na Igbo niile ahụ. Ọnwa ihe dịka ezigbota seaport na Igbo be anyị ha. Ọnwa dị ụgbọ mmiri na-esi ebe ọbụla esi abata. Mana ndị Igbo bụ ndị na-azụ afịa. Ndị Igbo na-ebubata ngwa afịa na-ebubata na Nigeria from all over the country. Ọ ndị Igbo. Mana anyị enwe ha ni ụgbọ mmiri ebubata ya ibu na Igbo ha direct. Mana anyị wabụ ndị Igbo nwere mmiri kacha mmiri isi from Onel na Rivers State ịbata na Atlantic Ocean, the very very short, very very closer than isi from Lagos ịbata na the Atlantic Ocean. That's very far. Na Atlantic Ocean ka dị anyị nwa bụ ndị Igbo Biafra nso than ndị ofe mmanụ. Mana ha bịa buru ebe si na bụ na be ha
onwezi onye Igbo chọrọ ibulata ngwa afịa ije si na obodo ndị ofe mmanụ ije ba ise ba gbaa ya wee buru bataba ịgba ebe ahụ wee ise ba wee buru bataba ịgbazie ha alọ nke ga-agba ya wee zie bido from there wee bidozie wee setụba ha ga-ejigide bribe setụgide bifo esi from there wee buru ngwa ahịa rite Ọnịsha bifo ngwa ahịa rite Asaba rite Ọnịsha ị ga-ama ego na ị ga-eche n'ime ya wee sikwa ebe a wee buru ya bunazie Kaduna as no dry land or whatever as no seaport dry seaport ka ebunazie na that side kere ebe nnukwu n'ụwa na-anụ dry seaport ebe mmiri na-adịrọ ka ị na-enwe dry seaport mana ndị nwere mmiri enwe ha dry seaport not to talk of inwe seaport anaba ya asụ ya nsọ ebunara ha ndị be anyị na-achịtara awụfu mana nke kachasị nke bụzi nke iyuzizi ndị be anyị wee na-egbusizi ụmụazị nke ahụ bụ ife na-ewutezi m tụmọchị njọ ka mmezi ka ndị mmadụ mata ka ife na-eme na be anyị ife ọmụ na-efu na-eme na be anyị na-abụ ihe ndị efu na-asị na ndị na-achịkọta be anyị anya ukwu na-egbu ha anya ukwu unu ji afụ ife a na-eme na ala Igbo be anyị tụa anya ukwu ka eweta ka elie ka a chụdo akpa ka a bụ ebuju akpa ka ekota koju akpa ewe na-ajụ unu ihe a Peter Obi na-emesi na be anyị o mechago nke emecha onye ọbụla ma ihe gbasara Ezu River ihe okodo kacha that time ihe o mecha ụmụazị be anyị abatakwa na Soludo abatakwa bidokwa na maka ofe ihe a again si na ha na operation was no udo ga-achị kelee ebe udo ga-achị ebe aka ji si na udo ga-achị igburu aka bubata ndị mmadụ na-egbusisi ụmụazị na-egbusi ndị mmadụ na-asị ha na operation udo ga-achị kedu ka udo ga-esi achị ebe udo na-adịrọ kedu ka udo ga-esi na-achị ebe udo na-adịrọ ị ga-egbusisi ụmụazị ma ndị mmadụ ndị nna mmadụ ma ndị nna mmadụ ụmụazị sef ị na-achịbata na sef ị ga na-afụkwu ha na vidio dị iche iche a na-akwụsị n'ụzọ sef na-anakwụsị ndị mmadụ ego a na-ebekwado akwa sef ihe ndị ugwu na-eme witi ndị na-akpa kaki ha na ndị uwe ojii ha na-abịa kwụchichi ụzọ na-anakọsị ndị mmadụ ego na be anyị abịa mmadụ ya road block n'ụzọ si epụtazi ọnwụzi nke ije ọbụdụ ihe iji ego ụmụazị ife epụta nagara ya aka na ebe ihe ndị ugwu na-eme anyị eme ndị be anyị werekwa aka anyị sef na-ekeretukwuzi nsogbu na onwe ha sef epụtakwuzie na onye Igbo ibe gụta sef ọpụta kwụsị ya obodo tarịtarị n'aka a na-apịa gị tọtọtọ ka a na-apịa efi a na-apịa gị tọtọtọ onye Igbo ibe pịaba pịachazie ego ọsịghị ihe enye ego by force iji inye ego ozugbo ozugbo a na-akụghị m isi egbe a na-egbupụta a na-asụghị isi egbe kwa a na-asụghị isi egbe a na-apịa gị ụtarị mana mmadụ kpọpụtara fa enwechakwa ndị bụ ndị na-achị ha onwe ha na-ekwu okwu n'ime ha anyị nọkọta osi ya pụta oburu igbo tụ ya ịpụta na-achọkarị ndị si na ha bụ ndị native doctor ndị native doctor na-achọkarị emekwa ndị adịgbu ndị gboo ndị adịba gboo bifo nwa apụta ka esi arụ ọrụ bụ na onwe iwu nchere idepụta n'obodo ya ka eji nwee asembli enwere steeti assemblies nwee national assembly onwe iwu nchọ iti n'obodo ọ bụrụ ọtọkratik iwu ka eti na-eti obodo ndị na-achị ịpụta n'obodo iwere data iwu iweje na the parliament iweje na steeti assembly wepụta data iwu ha wadị onwe ha bụ ndị si na ha bụ ndị parliament ndị ome iwu ndị ọka iwu ha ewu ikwe isi nwana wee kọwasị ya ọfụma akọwasịra ha ọfụma ndị na-represent tinye ebe ha sisi represent village ha e wee nwee data opportunity wee nakọta ọnụ together wee kpaa nkata wee sị oke ife a ọ ga-adịrị anyị mma ife a ọ ga-enyere obodo anyị aka ka edịkwa anyị esi ife a ha ncha kwakọrịtazie ewee pasizie ya asị lọọ ọ bụrụ iwu na-ejide obodo ahụ apasizie ya o wee bido dụgba ọrụ n'oke esi eme na obodo dị civilized obodo ma ife otu ka esi eme ya most of ha na-achịta na be ha nchanwụ na-abakọta obodo oyibo ụfọdụ n'ime ha bi obodo oyibo ụfọdụ ndị be ha bikọta obodo oyibo Soludo ndị be ya nwunye ya na ụmụ ya bụcha obodo oyibo Peter Obi dissenting Hope Uzodimma dissenting ihe na anya ha ncha nwunye ha nọcha obodo oyibo ụtọ ụmụ ha a na-agọzizi ndị mmadụ ka anyị ga-esi bata na steeti na-etinye iwu ebote na-achọkarị ndị mmadụ itinye iwu ọnwa iwu iti n'obodo
mebi na iwu anyị tiri n'obodo na ndị dibịa na ụmụ ndị dibịa adịghị emezi ọfụma, ụmụ ndị ji ya emezi ihe ọjọọ, ụmụ ndị ji egwu ndị mmadụ wayo, wee ndị na-eji na-ezu ori, wee ndị na-eji ya na-emezi ihe dị iche iche, na-agwazi ajọ ọgwụ, na-agwara ndị na-atọ ndị mmadụ, na-agwara ma ndị na-egbu ndị mmadụ, na-emezi ihe dị aṅa. ịpasị iwu ahụ ịchọbụ ụdịrị ndị ahụ ọ ga-esi eme ya, ịchọbụ ụdịrị ndị ahụ na-egwu wayo ha, onye ọbụla fụ na si na ha bụ dibịa na-eme ihe dị otu a, ozi ya akwụghị ọtọ, ọrụ ọ na-arụ ya akwụghị ọtọ, ejide ụdị ndị ahụ ejide ha atọ onye ahụ nga, ọ gbara anya ojide onye ahụ eje agboji ya na ibe na anapụ onye ahụ nke o ji eri nri ahapụ ya. Mba, ijide ya onye ahụ adaji iwu obodo, ewere iwu akwụkwọ ahụ ewepụtara na National State Assembly, ewere ya na ihe a bụ iwu jiguni, ewere iwu ha ji onye ahụ wee tụọ ya nga. Oke sachachi n'obodo and ka na-etikwa iwu ha, na ndị ọ bụ ọtụtụ ndị dibịa ihe etikwa iwu ha bụ ezukọ ma ndị ọbụla ma ndị ụka ma ndị ọbụla, maka anyị afụkwa ihe nke ndị ụka na-emekwu n'onwe ha. most of ndị asị na ha bụ ndị isi ụka sef na bụkwa ndị eji agwọ ihe ọgwụ. Ụfọdụ n'ime asef na-atụbasa asị, apụtara na-atụ ndị mmadụ asị, abụrụ ya asị na nke anyị emechi afọrọ gị na ife mfụ na ezinụlọ gị, ọnya bụ nsogbu gị, nne gị bụ nsogbu gị, nna gị bụ nsogbu gị, ụmụnne gị bụ nsogbu gị, nọ ndị vileji gị kpatara anyị na-aga n'ihu. A na-atụ ndị mmadụ asị na-agọzi ndị mmadụ. Ụfọdụ ndị ụka sef na-egbu ndị mmadụ ihe na-eje na mejis na-eme ha na-achụpụ ha, na-achụrụ ha aja onye ụka. Abatara na Igbo na mmiri na Igbo na-ata adịghị mmiri na polito mmiri na Igbo. Ị ga na mmiri na ihe afụ na mmiri bụ sọ ihe dị iche iche ndị ụka na-eme, ndị dibịa na-eme, ndị eze nwaanyị na-eme. Isi ụlọ dị rụọ ọrụ ịkwụsị na-achụgharịsị ụmụazị na-achụgharịsị na ọ bụ ụmụazị, ọ bụ ha ma onye na-emenye. Inwe iwu dị n'obodo, ụmụazị ifo na-adịghị eme ọfụma, ejide ha ikreti ajọ ọpọchụniti ụmụazị nwe ha na-arụ. Ma dị wọsọ bụla na ihe na-eme na Anambra steeti ma na-emekwa na Igbo niile, ndị sị na ha bụ ndị nna, onye ọbụla gbachiri nkịtị, ndị nne gbachiri nkịtị. Ndị ọnya echefuzi dada na ihe ọjọọ kwa ahụ ọbụla ka o si eme. Anyị atozi na agbara ka atozi na njọ ka agbara ụba. Onye ọbụla emechicha ọnụ ma aka na-agba n'ụkwụ ihe a na-emebisi. Enwe na-ajụ ụlọ taa bụ unu gbuchichi ụmụ okorobịa niile echi, gbufusite ụmụazị na-agbufusị ya echi. Kedu ndị afụ maka ụnụ? Kedu ndị ya afụ na be anyị na-aga n'ihu? Gbuo dike ụbọchị a ga-echọba dike. Ịkwafuchi ọbara ụmụazị niile a. Onwezi ka ndị ụnụ afụ na ụnụ ha eme ihe ndị ugwu ụnụ ụfọdụ na ha nwere ebumnobi ebe ndị be anyị nọ. Onwezi ka chichi ịdagbo ndị be anyị na kezi ndị ya abịa ebe idefend ndị be anyị, ka ndị abịa ebe ichekwaba ndị be anyị ahụ. Unu gbufuchi ụmụ okorobịa niile a. Ndị nna ya nọ ebe ha na-egbusisi ụmụ ha. Ndị nna ama anakọta izi pụta izi si ha mba adịghị eme udo ma ha eme mba nwata anyị na-eme ọfụma emeta ọfụma. Epụta ya etiri ha iwu nwata ọbụla efuru onye ọbụla efuru ejigo krochet si jiri ya. Nwata eji krochet kedu iwu ji ya ni? Kedu iwu ji nwaanyị ahụ? Obodo ahụ bụ obodo Naijiria onwere ụdị iwu ahụ. Ndị be anyị na-afụta na ihe dị na-aga ọfụma. Achọrọ m ka ndị be anyị mmadụ na ihe ọbụla ifuru Chukwu ma Soludo na-eme bụkwa ihe ndị ugwu na-agụ ya ka ọ na-eme. Ọkwa ihe gbasara sharia ka ọ na-ebubatara ụnụ ya ọ na-amara. Ihe abụkwa sharia ka ọ na-ebubatara ụnụ, o ji agụ ebubata ụzọ aghụghọ. Ọ na-eti ya n'ụdị na ha na-arụ ọrụ arụ ọrụ. A na-achọkarị ndị dibịa, na-achọkarị ndị nwaanyị ọbụla afọ ụjọ eji akwa anyị jiri abalị ifena si jiri ya. Ka ihe gbasara nwaanyị gbasara ifena. That's why I agwụ na na anyị emechi ebe ọbụla ele mmanya na ebe a ka a na-azụ ndị ori, na ebe a ka ndị ori na-anọ. Obido emechizibe ha ncha. Ụlọ akụ ebe hotels na-eji ụmụ nkwari ọdọ ndị ọzọ onye ebido na-emechibi ya. Ọzọ na ebe a ka ha na-eji ala ọjị. One after the other ka Soludo ji apụta na ndị otu ha. Ụna na-afụ ihe na bụ normal ife bụ normal. Ihe na-abụkwa normal. Ya ka m ji bido n'ụtụtụ a wee na-eti maka na mmiri a na-ezu ihe a na-eru ihe a n'elu, mmiri a na-eru ihe a ọ ma zuo ọ ya amakwa onye ukwu ma onye nta. Ihe a na-eru n'igwe ọ nwa tụkwụ n'ala ọ ga-ama onye ukwu ma onye nta. Ọ ya amakwa mara ji ma efi ya.
wee nọge kịta kwụsị na ihe a wee nọge kịta ndị be anyị bụ ndị Igbo wee nọge na gbakwanụ ndị ahụ si na ha na-achị ụnụ bụ ndị ọchịchị ụnụ ma ndị na-represent ụnụ kpọọ ụmụ ụnụ na-agba ha ụnụ na-eje na National Assembly eje represent anyị mana ihe akwụsị fọ nta ụnụ anwakwana anwa ndị Igbo egwuchakwana m otu a ka m si wepụta kwụsịnị mụrụ na anya ma ọ na-enye agbụja dụa na ndụmọdụ egwuchakwana m ka m kwudebe otu a sokwa na ihe m na-eme ka m sonyere m ndị wonu